Ụlọ ọrụ ahụ na-ahụ maka ịchịkọba nhọpụta n'okpuru ọchịchị ime obodo enwere na steeti ya bụ ANSIEC ka nọ na njem ha ji wee na-agazo n'okpuru ọchịchị ime obodo dum enwegasịrị na steeti a iji wee tụnye ha azụ kpọmkwem gbasara ya bụ nhọpụta n'afọ akpụdebe n'abalị 28 nke ọnwa na-abịa abịa, ma na-emekwazị ka ha ghọta na ya bụ nhọpụta ga-agarịrị n'odonigwugwu. Ya bụ ụlọọrụ ANSIEC gakwa n'iru wee na-adọ aka na ntị wee na-adọgara ndị azọgasị ọkwa dị iche iche megide ịda nnọọ n'iru wee dabere n'aka ndị nna nna na-akwado ha, wee na-eme ka ha mata na ya bụ nhọpụta agafe achịkọba bụ nke ga-eghe anya oghe. Onyeisi nke ya bụ ụlọọrụ ANSIEC bụ Majie Genevieve Osakwe bụ onye dọrọ aka na ntị a n'oge ha nọ na njem nke bugara ha n'okpuru ọchịchị ime obodo Ọgbaru, Ọnịcha North nakwa Ọnịcha South. Ka Chibụzọ Obidike kọchapụrụ gị akụkọ a. Dịka ọkaikpe Osakwe si wee kwuo okwu site n'ọnụ onye kọmishọna na-afụ maka mgbasa ozi bụ Sir Anthony Nnalue, o mere ka amata na ihe kpatara eji agagasị njem a niile n'okpuru ọchịchị dị iche iche bụ iji wee kwadobe nakwazi gbasakwazi ozi nyegara ndị mmadụ gbasara ihe ndọrọndọrọ okpuru ọchịchị na-abịa n'iru, ma kwekwezie ha nkwa ma gbaa ha ume na ọ ga-abụ ọ pụrụ iche n'ihi na ha ga-afụ ụsa bụ nke ha tụrụ n'akwụkwọ. Onye isi ụlọọrụ ANSIEC gwara ndị ahụ bi na okpuru ọchịchị ahụ ya nakwazi ndị otu ndọrọ ndọrọ ọchịchị dị iche iche ka ha ghara itinye uche n'ihe nkafie ha na-anụcha n'igwe ọgbara ọfụrụ social media, ma gbakwa mbọ tinye onwe ha makwazi pụta wee mee nhọpụta nke dị n'ihu iji wee fụ na ọ bụ onye ha tụnyere ga-enwe mmeri. N'okwu nke ya, onye kọmishọna na-afụ maka akụrụngwa nakwazi njem bụ Oriakụ Bernardine Ọbande yọrọ ndị eji okwu ha agba izu ka ha gbasie mbọ ike ịfụ na gburugburu pụrụ iche bụ nke a ga-enye ndị ga-arụ ọrụ nhọpụta ahụ n'ebe o metụrụ nchekwa nakwa ihe ndị ọzọ, ma gwakwazie ha ka ha gbakwa mbọ ka ike kwere ha iji wee fụ na ndị ahụ debegoro afa ha maka ihe nhọpụta bụ ndị ga-esokwa mee nhọpụta nwa. Ọgbakọ ndị eji okwu ha agba izu bụ ndị bịagasịrị na ya bụ ndị isi oche ọchịchị nchere oge okpuru ọchịchị dị iche iche ya nakwazi ndị nnọchiteanya otu ndọrọ ndọrọ ọchịchị dị iche iche.